Mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo, ekenekwa m unu. Tata bụ afọ ọma nụ. Ka afọ taa fụtara anyị ndụ, ka afọ taa fụtara anyị udo, ka afọ taa fụtara anyị agamniru, ka afọ taa fụtara anyị ịdị mma, ka afọ taa fụtara anyị ihe akụ akụ na ihe enwe enwe, ogologo ndụ na-arụ isi ike, ọmụmụ na ọzụzụ. Aka m bụkwa onye nke gị, Nwada Agbarọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, abụkwa m dibịa Igbo. Ana m agba afa na-agbasi afa ike. Ana m alụ ọrụ mmụọ dị iche iche. Ana m enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị chi anyị na mmụọ dị iche iche anyị na ha si eme mmekọ. Ọ site n'ọdịnala ka anyị si atụ àjà na-agọdọ mmụọ a na-egozi anyị, na-achọrọ anyị ndị ajọ mmụọ, na-achọrọ anyị ndị ajọ mmadụ. Wee were ohere a ịbịa gwa gị nwa bụ onye Igbo, biko, ọdịnala abụrụ ebe a na-agwọ ọgwụ, ọdịnala abụrụ ebe a na-akụ nsị, ọdịnala abụrụ ebe a na-eme oke ite, ọdịnala abụrụ ebe a na-eme otu nzuzo. Ọ ihe ndị gboo mere site n'aka ịkwụ ọtọ. Ndị gboo chụrụ aja, ndị gboo godoro mmụọ, ndị gboo felu Chukwu site n'ịchụ aja wee nwebe chi dị mma. Biko nụ, ọkachasị awa youth bụ ndị na-eji ọsọ agbaba ọgwụ ego ha na-amahụ n'ọgwụ ego. Awa youth na-agbaba n'ọgwụ ego, awa youth na-eji eme oke ite, awa youth na-eji eme yahoo plus, eji nne ha achụ aja, eji nna ha achụ aja. Ihe ị ga-aghọta bụ ọ bụ na nne gị nwere a weaker spirit, enwere ike ịsọksidie iyuzuo ya, a na-achụba gị. Mana ọ bụrụ nne niile ka ị ga-eji wee chụọ aja. O nwere nne bụ agbara, ịtara ya iburu ụzọ gaba. Eji m ohere a wee na-agwa gị bụ onye Igbo, ọdịnala bụrụ ebe a na-agwọ ọgwụ. Ọdịnala simply means ịgọdọ chi gị, ịgọ mmụọ so gị be nna gị na ikwu nne gị, ịchụrụ arụsị gị na-aso aja, ịgọdọ ndị ichie gị, ibi ndụ dị mma, ịgbara alụ ọsọ. Ịma na gị na ndị nọ n'ala na gị na ha ga-adị na mma. Ịma na ha ga-emepere gị ụzọ. Ịma na ụzọ gị ga-aga bụ ụzọ ndụ, bụ ụzọ udo, bụ ụzọ agamniru. Isiokwu nji bịa tata bụ abịa m ịkọwara gị na usoro ị ga-esi wee na-afụ ife n'ọrụ ịlụrụ. Ama m na mgbe ụfọdụ na ọ na-adị mwute na mmadụ bido n'isi wee chụgide aja wee chụsịa, o nwere ife ọma ma elu ya. Ọ na-adị mwute, mana mgbe ụfọdụ chike n'onwe gị. Are you the cause of this thing? Ọ dibịa na-alụrụ gị ọrụ ka o si n'aka. Maka na ama m na mgbe ọbụla mmadụ na-arụ ọrụ ọ naghị afụ ife ya, o nwere ka o si ya n'aka, ọ bụ osi dibịa na-arụrụ ya ọrụ n'aka.
ọ bụ na ịrụgo ọrụ gị rụchaa ya ifuru ife, ịjụọ onwe gị, dibịa na-arụrụ m ọrụ ọ makwa ihe ọ na-eme? 1. 2. Ihe a na-eme m o si n'aka m? Mgbe a na-arụrụ m ọrụ edosara m onwe m nsọ? bifo alụbalụ m ọrụ o nwere arụ dị n'ụzọ m? Arụ ahụ dị n'ụzọ m akpụgokwa m ya? Ejukwa onwe gị ọzọ, enwere m ọkpụkpọ oku, abụ m onye akpọrọ ọrụ? Maka na mgbe ụfọdụ ndị akpọrọ ọrụ na-enwe this kind of problem. Alụsị alụ ha spiritual work, ihe na-ebe ọ dịka omuvutu, ihe na-ebe abịakwa because na ị nwere ọkpụkpọ oku. Na nke ahụ emere bụ just introduction. You've not started cracking it first yet. So all these things ka ị ga-consider. And before you embark on a spiritual journey in terms of ịchịkwa mmụọ gị na asụ, ị ga-agba mbọ edeshon ị nwere ọkpụkpọ oku ma ọ na inwe ọkpụkpọ oku. Ọ bụ na ị nwere ọkpụkpọ oku, n'ihe izi ga-emere onwe gị bụ imeki sure na ọlụ gị na ikwetago na ị ga-arụ ya mana mmụọ mana mmadụ. In that way you will have peace. Ọzọ dịka ibia bụ ihe bụtara m bụ, ọ bụrụ na ị na-ịrụrụ ọrụ mmụọ, ọ bụrụ ị na-alụ ọrụ mmụọ, ije dọnana ma ịlụsi ọrụ mmụọ, ikpuru foonu n'aka na-apị na-achọ onye ga-eweta nke o ji nye gị. Ọ bụrụ ị na-arụ ọrụ mmụọ, onye a mere ndị na-eme yahoo send ya na m meseji ngwa ha na m adaghị arụ dịka ọrụ ahụ, because ihe dị n'ọrụ ha dị deeper than they think. And it is not just about ịgodoro ha mmụọ, because ihe a bụ iji mmụọ ma spirit ma awọ wee nalụ mmadụ ihe ya, which mmụọ dị n'ala Igbo anaghị akwado such thing. So the only way such thing ga-esi mee bụ site na gịnị? N'ịgwọ ọgwụ, emebu ụmụ ya ha na-eme oke taa. So you must have a genuine channel ego gị si apụta. You must have, ọ bụ na ị na-eme spiritual work, if you are doing spiritual work, you must have a channel to activate your blessings after your spiritual work. A lot of girls na ihe na-arụ bronze. I'm not trying to judge anybody. In name my phone, I'm adding dollar rather than self. Bro, na rather mass per se, no equal with stress. So I better me judge anybody. I have come to tell you the truth. I've come to tell you the truth. So kisi watazie amarom. But a lot of girls, they don't like to stress their skin. They don't like to suffer. They don't like to do anything. And you have a lot of girls. Or singing here and a man haga. When you ask her your name or singing of prostitution. When you ask her the kind of thing she's doing or singing her shower. So the reason ije chukwa chigibu ka chigi kpotara gị more men gị na ha ga na-edina ka ha nwee ike wee na-akwụ ụgwọ ọbụrụ ya. You must have a genuine channel in order to bring your blessings to reality after doing spiritual work. A lot of people, they sleep. When they break, they will just be walking around. See, ihe anụ anyị na-eme abụrụkwa n'ọgwụ. Mara mgbe onye na-arụrụ gị ọ na-agwụrụ gị ọgwụ, mana nke mụnwa na-eme abụrụ ọgwụ ka m na-agwụ. Ọ bụrụ na ị nwere ebe ị na-azụ afịa akwa maọbụ afịa footwears, iwe na-agọdolu chi gị wee sị chi gị, please help me, promote me through this thing that I am doing. Promote me through this business that I am doing. It's already a channel. That your business is already a channel on its own.
ọ bụrụ na onye na-enweghị ihe ọ na-arụ anaghị achụ aja, no. But when you don't have something doing, intention gị kwesịrị ime ichange. Intention gị with someone that is working ekwesịrị ịbụ ofu. Ọ bụrụ na onwe ife ị na-eme na ife ga na-ayọchi gị bụ ka onye gị a tangible thing, a genuine work, genuine business ị ga na-eme, so that they can bless you through that means. Imewezie ya bụ afịa ka ị na-azụ, ọrụ aka ka ị na-alụ, ị na-emezi ya, mmụọ a esi ebe ahụ na-agọzi gị. Kedu ka mmụọ ga-esi wee si ebe agọzi gị? Ọ ga na-ezitara gị ndị mmadụ n'aka nri n'aka ekpe. Ị na-arụ obere ọrụ, ị na-eri nnekwu elele. O nwere ike inyekwazi gị idea on how to promote that business so that people of higher class will start coming. Ọnya bụ uru mmụọ na-abalụ. But ọ bụrụ na ije isi na ịlụgo ọrụ mmiri mana ihe na-eme bụ runs, isi na imego nka na imego awele, isi m na imere awele mana onwere chanel awele ahụ ga-eji wee lụọ ọrụ, ọ bara uru. It's just like these people, like what I thought yesterday, just like these people na-eyibe ihe n'aka ma ọ n'ukwu ma agba nke ha na-agba n'ire, just so that whenever they come in contact with people, they find favor from them. People give them what they have without stress. You are just like them. You must have a channel. Ị na-achụ aja nwee ebe aja gị ahụ ga-esi wee mịtabalụ gị mkpụrụ. You must have a channel to activate your blessings after performing your spiritual work. You must have a channel. Onwere mmụọ ya eduyi onye ọ na-eso ya ji gbaba ashawo, maka na ashawo abụrụ ife dị mma. Ndị high class na-akpọ ya runs, ma ashawo ma runs ha ncha bụ ofu. Chi ga-ama ndụnye ugisi gị, go and start selling your body to make money. Ndị ichie ga-ama ndụnye ugisi gị, go and start selling your body to make money. Chi ga-ama ndụnye ugisi gị jee mepụba ego ndị mmadụ na bọs, ma gị jee dọpụba akpa ndị mmadụ n'afịa to make money. Because those things are not genuine. They are not genuine. Ịghọtago? Ha dịrọ genuine. Ogon code Naija, biko amaghọ m afa gị mana nke ichiri 0. Ekenekwa m gị, ndewo ya agazie elu gị tatabafụ. So ihe m na-achọ ịkọwa na nchịkọta okwu m bụ, biko, as you are doing your spirit, so that it is good you understand where the error is coming from. Is it coming from your dibia or is coming from you? If this error is coming from you and you've not taken care of them or care of it, if you go to another person, such error will still occur. Unless mo no dibia na afụ ụzọ afụsi ụzọ ike, o wee gwa gị sị gị nekwa ihe ị ga-eme. You understand? So jee chọọ ihe ị ga na-eme. Ndị na-ebugharị pure water, it is business. Ịbịa na-afịa ihe afụcha m ụmụ agbọghọbịa a na-ebugharịcha ihe, ma ndị na-ere ihe different kind of things, ndị na-amụ ọrụ aka dị ya, ndị nwekwana big business dị ya. You must start from somewhere. Ndị na-ekwu okwu si that Rome was not built in a day. You understand? You must start from somewhere. From there you start gaining promotion. A lot of us have opportunities to start from somewhere, but we don't want to start from there. We want quick money. We want manna to fall from the sky, just as they lied to you in the Bible. You want in a situation whereby if people see you, they will not know what they want to use their money for. They will come and carry their money and dash you. They will come and pack their money and give you. Onye ọbụla itiri aka owelu nke o ji nye gị, is that not a criminal act? It's a criminal act. Hence you don't want to labor and you want to eat. You are a thief.
You are just a thief or you are planning to become a thief. Na nchịkọta okwu m a, ihe m na-achọ ịkọwa bụ ọ bụrụ na ị na-arụ ọrụ mmụọ, nwee a genuine channel to activate your blessing. Nwee a genuine channel to activate your blessing. Ọ bụgodoro akwa ka ị na-azụ n'ime ahịa, it is a channel mmụọ ga-esinwu na ya wee gozie gị. Ịbụrụ an importer, ị na-eje China, na-eje Turkey na-ebunata akwa, ịghọtago. Ọ bụ footwears ka ị na-ele, ọ bụgodo na iso na ndị a na-ele ya n'iru Holy Ghost Main Market Enugu, it is a channel. You must have a means of activating that your blessings, all those declarations you've made, a positive means. If obe onye regidara Aba from Aba or more upgrade to foreign shoes, from there Ogabobodo Ibubunataba Afia. Do you know that connection you've been waiting for a long time? Mmụọ ga-enyenwu gị ya. Ihe ọma niile ị na-achọ for a long time, mmụọ ga-enyenwu gị ya. But you must be pure. You must be pure. Biko, ihe a na-asị nọrọ ofu ebe ka ekpere rụọ ọrụ n'isi gị, ọkwa n'eziokwu. Ọkwa a lot of people, dibịa na-alụ ha ọrụ, a na-jump from one woman to another. Ịmakwa na-jump from one man to another. Ịmakwa na ụfọdụ ndị mmadụ amaghị dị na idina nwunye mmadụ bụ problem because they did not start their journey from roots. Ha marọ, ị na-arụrụ ya ọrụ, ọ na-edina nwunye mmadụ, ị na-alụ ya ọrụ. Funny thing na o nwere ka ọ bụrụ nwunye mmadụ ka ọ na-anapụta ego ọ na-enye gị iji alụ ya ọrụ. And tomorrow you say, this dibia worked for me and it did not work. Make sure that the reason why you are not seeing light is not from you. You have to ensure this. Before you embark on your spiritual journey, open up to that person. Or direct na bonye ga-emenwu ya. That is the first thing you are supposed to do before imegini ịlụrụ ọrụ gị ndị ọzọ wee gaba. You understand? So biko ka ihe anụwa na-eme, achọrọ m ka ọdịnala Igbo bịa dịka ụka. Ka ihe anụwa na-eme ka o nwee control. Ka o nwee control. So that's how afọ Igbo mmadụ nọ n'ụka, ọ na-akwụgharị, ọ natakwa n'ọdịnala, ọ bụkwara the same thing. And ihe ọzọ ị ga-aghọta bụ, ka m gwa gị ya na ihe ọzọ ị ga-aghọta, ọ bụrụ na agbalụ gị afa. Personally, na mụ bụ Amaka gbalụ gị afa wee gwa gị na inwe call. And na ndị chọọchị gị, maybe one or two people are going. In fact, within yourself, you've confirmed that ihe m gwara gị bụ eziokwu by whatever means. Because ihe na your gị somebody that does not have call, ihe so gị na ya na-ababuru ofu. You can never see results like somebody that doesn't have call. Because that person wants us to move, that person is free to go. You need those spirits 24 hours in order to break through. You need those spirits inwe ike na-enye ha ọjị na-agodolo ha mgbe niile ka inwe ike wee break it through. All these things are things we have to note. I've done this, I've done that, I've done this, I've done that. Please, malebe kwaku. And as you are doing it, have a channel to activate your lessons. IG and Nwachukwu mgbede ọma, ekenekwa m gị. Ka afọ tata mara gị mma maazị. Makwazielu nwoke na nwaanyị na-ekiri onyonyo a mma. Biko no, ọgwụgwọ nụkọrọ m n'ọnụ. This time now it's time for question and answer. Like I said yesterday,
I made a promise that any day I'm going to come live, that after ka m kụzisiri ihe njimaka ya wepụta, that we are going to have a question and answer section. Ọ bụ na o nwere ajụjụ ọbụla gbasara ọdịnala Igbo, abịakwana bịa jụọ mụ onye mere oke ite ka o yesi wepụta, biko, because ngwa gị ka ị yesi wepụta ịma mmenwuri ya. Biko, ihe na-ekwu this time bụ time for question and answer. Onwe ajụjụ ị nwere ịjụ gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo, ihe ọbụla na-agbagwoju gị anya, ọ bụ na o nwere ihe ị na-aghọtarọ, biko, kịta bụ ohere iji wee jụọ ajụjụ ka anyị nwee ike wee chịkọta okwu anyị ọnụ, ka ndị nwere ihe a na-eme ji emebi ya. Question and answer. Kịta ka anyị nwere for question and answer. Kịta ka anyị nwere for question and answer. Now it's time for question and answer. Biko, o nwere ihe m chọrọ ikwu kịta before I start receiving questions from ndị dị willing to ask. I want to show you something. Amaromu, this is osisi a. Osisi a, I don't know if you know it. Osisi a m ji n'aka. I'm just using this to pass time, to wait for questions. And nchebe okoro ana away ihe anyị nọ na ya kịta now 22 minutes. Once o meru 25 minutes and o nwere ajụjụ batara, I will end this live video. And please, another thing m chọrọ ikwu bụ, ọ bụ na ị chọrọ ịjụ m ajụjụ, biko ayọ ka nna ayọ. If you want to ask me questions, if I am not live in ajụmajụ na YouTube, I might not have chance to answer you. If you are asking question from YouTube and I am not live, I might not have time to answer you that question. So all we need to you bring your question down to my YouTube, my WhatsApp inbox. Please don't call me, because don't call me unless I am on agreement with you, because don't call me unless mama again we're agreement for calls, please. Biko ọlụ mmụọ ka nna alụ. Enwere ike mgbe ị akpọ m na phone, ọ bụrụ mgbe m megoro invite entity, you disconnect am from ihe na-eme, biko na begging. So, and if you are sending me message on YouTube, be rest assured that I might not even respond to that message. Ọ bụrụ na ndị rude ma ọ gịnị. But enwere time, I don't enwekarị time ịza ajụjụ na YouTube. Whenever you want to ask me question, please bring it down to my WhatsApp inbox. Mgbe ọbụla o ji bata, iwu na mma aza gị. O nwere message nọ na my WhatsApp inbox, mụ na anahụ emetụ aka. I respond to all my WhatsApp messages, but please sending me messages here, I might not have time to respond. So, and whenever you want to ask question, Ketan no live is an opportunity for you to ask any question basari ọbụla n'ọdịnala Igbo, anything concerning ọdịnala Igbo. Please, you have time now to ask me. Ọbụna me nwetara question, shortly I will go. I will take it that ndị mụ na ha nọ tata na ha nwere any question to ask. Okay. Maazị Emmanuel Osiji, mgbede ọma. Ekenekwa m, ya sị m ka afọ tata mara gị mma. Like I was saying, I'm trying to leave and people are coming in anyway. So ihe a ka a na-akpọ osisi ọfọ. Osisi ọfọ. Ọfọ is a spirit. It's an ancient spirit. Ọfọ is an ancient spirit of authority and power. Onwere obodo na-eji aka ha akụ ọfọ n'ala, kụọ ya otoba. Ọfọ na-eji aka ya ada ebe ọ chọrọ ka o puo.
ọfọ na-eji aka ya ada ebe ọ chọrọ ka o puo. Mgbe ọbụla ifuru dibịa ma ọ mgbe ọbụla a sị na ya ji ọfọ, ihe a ka eji represent. This is the physical representation of ọfọ, of authority. Nke a kịta m egosi gị. Ị na-anya here, I have a bunch of it here, you understand? So ihe a ka a na-akpọ ọfọ, osisi ọfọ. Ka m si ekwu before na mmadụ anara akụ ya akụ, ọ na-eji aka ya, o jiri aka ya ọdọ ebe ọ chọrọ o puo. Do you know that ọ bụrụ na ịma the benefit of ọfọ a, ka m kụziere unu mystical things about ọfọ that you don't know. Ọ bụrụ na ọfọ be nna gị efugo, ma ọ na ọfọ arụsị bụ unu, na onwere ozi onye na-enye ya nri, na onwere ozi onye na-akụchi arụsị bụ, na onwere ozi mebi na edemolish gị ebe a na-agọ arụsị bụ unu. Do you know you can invoke on that ọfọ bụ na ahụ n'okwu ọfọ dịbe nna gị? Ma ọ bụrụ obodo niile nwere ọfọ. If you come to my town in Ukehe, all the villages nwere okwu ọfọ na be ha. And otu a si wee bụrụ eze nwanyị na-alụ ọrụ ọdịnala, ọrụ omenala. I cannot go to the market to buy ọfọ stick, osisi ọfọ. I can't go to the market to buy ọfọ. As long as I am using it to work for people, I am entitled to go to my father's place to get ọfọ, or to go to my maternal home to get ọfọ, or to go to my husband's place to get ọfọ. Hence, I am married in this town. You understand? So, onyanwa, ọfọ bụ mmụọ, ọfọ wa arụsị. Ịma na o nwere aji ya eje n'okwu ọfọ wee chụọ, inweta ihe ahụ ị na-achọ. A lot of us don't know this. Ihe anyị na-afụ dibịa na-eji n'aka, ọ na-ehi iti mgbe ọbụla o kwusiri okwu, o wee si ili okwu gị, ọnya bụ ha. This is it. But this is the smaller one. Ọ na-enwe size by size. I've showed you this now. Unu agbazi nkịtị, unu enwere ajụjụ. I'm just using this to pass time. Ekwubukwa m 25 minutes. Now, ihe anyị nọ almost 28 minutes ka anyị nọ. So, ọfọ bụ authority. Ọfọ is the authority that you have, like me, that I have as an Ezenwai, as a dibia, to declare, and it comes to pass. Before anybody can be crowned an Ezenwai physically, spiritually, that person has been crowned. From birth, that person has been crowned. Before anybody can be crowned a dibia physically, spiritually, that person has been crowned. And spiritually, that person have his ọfọ. That woman, that lady has her ọfọ, her spiritual staff of authority that they crowned her with on her day of creation, the day they created him or her. You understand? The day they created him or her. Onye ọbụla, if ndị Igbo si na onye ọbụla ji ọfọ, mana ọfọ maka onye ji ya, mana nke ahụ dịbe iche maka na mmiri nke ahụ nọrọ onwe ya iche. But every dibia ọbụla, before that person can be crowned in this physical realm as a certified dibia, or before any female can be crowned as a certified Ezenwai and be properly initiated as an Ezenwai, already that person has ọfọ jibi ụwa dịka dibia. Onwe ndị bụ ọfọ arụsị wee bi ụwa, onwe ndị bụ ọfọ ndị ichie wee bi ụwa, onwe ndị bụ ọfọ mmiri wee bi ụwa. Ọfọ m ji bịa bụ ọfọ mmiri, because mmiri ka m na-alụrụ ọrụ.
O nwere ndị bụ ọfọ arụsị wee bịa, ndị arụsị kpọrọ ọrụ. O nwere ndị bụ ọfọ ndị ichie wee bịa maka na ndị ichie kpọrọ ha ọrụ. All these things many of us don't know. You have call, you have call, you have call. There must be a channel ebe call gị bidoro. Ihe ọbụla, onwere ihe ọbụla that onwere anything na-eme exist n'ụwa na-enwere mbido. Anything na-eme exist n'ụwa nwere origin. Ịghọtago? So ọfọ dibịa ji bịa ụwa ka akpọnyere the spirit n'osisi ọfọ a mbọsị mere ya initiation as a dibịa. Ọfọ si ya na mmụọ kpọrọ oku. Ọ bụ na mmiri kpọrọ gị oku, just like me, ị mara ọfọ izizi ya ejide ọfọ mmiri kpọrọ gị oku nyere gị. Ọ bụ na ndị ichie kpọrọ gị oku, ị mara ọfọ izizi gị bụ ọfọ ndị ichie kpọrọ gị oku. Enwekwaziri ike na ọwakwa inwewekwa ọfọ ezumezu, ọfọ mmụọ dị iche iche, ndị so na ndị okike gị, ndị so na ezumezu gị, ndị so na mgbọrọgwụ gị, your taproot. Okwu a ọfọ a ka ị ga-ejide iwe kwụsị okwu ịpịa ya n'ala, ihe ikwuru eme. Ọnya ka o ji dị mkpa na nwoke ọbụla kwesịrị inwe ọfọ. Ma inweghịgodo ọfọ ọbụla, inwe ọfọ ndị ichie gị maọbụ ọfọ ndị chi gị ebe isi bi ụwa, maọbụ ọfọ aja ana be nna gị. Ọ ya bụ ikwubi okwu site n'ọfọ ahụ iwe kpọkwuo mmụọ dị in charge of that ọfọ ahụ iji wee sị ha ka okwu niile i kwuru mezuo kpam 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 ugboro 4 depending udo ọrụ ịlụ. Ị na-aghọta? A lot of na-asị na ọfọ ngwuru anụwa na ha ejirozia. A lot of people think that it is about this physical thing they are seeing. I am talking of the spiritual aspect of ọfọ. And when you don't have your ọfọ, any clan, any family, any kindred can rise up against you and conquer you because your authority is no more there with you. Ihe gbasara ọfọ dị very deep. Continue na akụzi ya. I will spend more than 1 hour here. I think I'm going to make this a topic on its own. Mana ihe nji wee wenitere okwu a ka anyị gbakene ya eze bụ maka gịnị? Ka m wee chelu ndị ga-ajụ ajụjụ. Because mmadụ isi I was typing and you left. Onyanwa Ijeọma Cash, ndewo nnukwu nwanyị, mgbede ọma, ekenekwa m gị, kene ezumezu gị. Asị m ka tata bụ afọ maalụ gị mma. Robert, o nwere ajụjụ. I don't know. Thank you very much for the teaching. Please, is it a must that when one is doing his agbo that it must be installed physically somewhere? Thanks. Yes. Your agbo must be installed physically somewhere. Mazi Robert, yes, your agbo must be installed physically somewhere. Just like this ọfọ, as I was teaching before. If your family's ọfọ has been destroyed, the spirit in that ọfọ is hovering around the air. When you bring this, you invoke it into this, you have created a place for it where you can be offering kola nut, hot drink, or whatsoever that you have to eat. That's all. It is applicable to agbo. And when you want to install your agbo, we have temporal agbo and we have permanent agbo. Temporal agbo is the one you install and leave it in the house of the native doctor that is working for you. I am a woman, but I know a lot about agbo. I know so many things about agbo. If you want to install your agbo, if you want to install the temporal agbo, it has to be in the house of the dibia that is working for you. When you install that agbo there, the dibia you did the work at his place will be the one now to be feeding that your agbo for you. Whenever you want to give something to your agbo, that dibia will feed your agbo
And mind you, when you install your temporal agwo in the house of a wicked dibia, a spiritual criminal, an ogboni dibia, a manipulative dibia, be rest assured that he will be tampering with your agwo. That is why sometimes people will see agwo ha. From time to time, they keep on having problems because the person ha Nonabia we may install their agwo is now using the spirit of their agwo to fetch fortunes for himself. And once, because he's giving them food, he can command them anytime and they will listen to him. So I'm trying to tell you the disadvantage of temporal agwo, installing your agwo in the house of a dibia. He can command that your agwo spirit, they will be going to get luck for him. Instead of working for you that owns the agwo, he will divert them to his own self. You understand? So most times it is not good to do temporal agwo. It is not good to do temporal agwo. But if it is disturbing you so much that you don't know what to do and you don't have a place to stay, you can consult Afa to know the particular person that your agwo will be safe with till you have your own place. Because if you want to do permanent agwo, you must install your permanent agwo in your house. You must make chance, you must create space for your permanent agwo where it will stay. And if you install your permanent agwo in your house, you have to be feeding it by yourself. You get it? Thank you. Any other ajuju? Any other ajuju? So all of us are satisfied now. Are we all okay? Please, if you are not okay, ask me question. Me, I don't want to come live today. It's you people that asked me to come live today. So I've created a time for all of us to be here together, to rub mind together. As I'm answering your question, another person is learning from it. That is the good thing here. As I'm answering your question, another person is learning from it. If you have question concerning Ordinary Igbo, please ask me. I will answer you. You don't want to ask question? Okay. Kamchikotazie okwu. If today is your first time isonyela anyị, no, ndewo. Abụ m Nwada Agbaroma Ụzọmmiri. Abụ m onye mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Echefukwana ibinyere anyị aka ma gbasa ozi a ka ndị enyi gị nwee ike wee na-eketa oke na ya. My mission is to restore our culture and our tradition. My mission is to make our people become better. I have a message. Please, Biko, Oburu, I don't know where you are. There is somebody I gave a message in this year. Biko, write to me if you are this person. If you have done your work from head down, Biko, what you will do for me is this. Biko, G. They did not mention this person's name, but I have to give you this message. Go and look for yam. When you get the yam, Biko, roast it or you boil it. When you boil it, after boiling or roasting, cut it into 14 pieces. You cut oil into 14 pieces, Biko. I don't know this person that owns this message. You have done your work, but it seems that in the non-also, I saw forces from four junction. This person is dragging, anything that is coming to you. They say I have undi non-also.
The spirit holding your work now has na hand on also. So if you are this person, please go and get yam, cut it into 14 pieces. After boiling, boil it or you roast it. You look for bowel. Let me give you an example. Please look for something like this. Look for something like this. Put it in a bowl like this. Add oil, red oil, just oil. Then look for crayfish. Add there. Once it's 7 p.m., take it to a 4 junction. Because if you are this person I'm talking to, please. Jena 4 junction. Buru aja asị mmụọ niile nọ n'ụzọ ndị na-adọsa nso oke ya. Ndị si n'aka nri n'aka ekpe anapụ ya ihe ọma na-abịa n'ozi ya. Na tata ị na-abụpụrụ ha aja ka ihe ọma niile nọ n'ụzọ gị n'ike. Add cola nut biko. Add cola nut in this aja biko. Add cola nut and add 50 naira there. Please, if you are this person I'm talking to, please take it to about 4 junction. Kpọkuo mmụọ nọ n'ụzọ ha na-ana gị oke. Mmụọ nọ n'ụzọ gbara ịnọ na-ana gị oke. They are the ones delaying your spiritual work. Ha menefu bụ ife very well n'ọrụ ịlụrụ. Take it to the junction. Declare goodness. Declare open door upon your life. Drop the aja for them. Turn your back. Please don't turn until you get to your house. In a row, Beggy, you wait. From the day you, please do it on a K or on a 4 day. From the day you may till 7 days. Please, if you are this person, you have completed your work, yet you've not seen anything. Go and do this. I'm still here for you. Okay, is it possible that once chi may not require blood sacrifice? No way. See, I want to tell you something. As long as it's not poisonous, that spirit will not eat. That spirit will not eat. If you like, offer only cola to your chi will collect and eat. If you like, give your chi only cola and hot, your chi will collect. But do you know, any move spirit faster is blood. Yes. As I am now, I have come to understand the level of all this animal spiritually. If I am looking for a blessing, an instant, as in, if I'm making a request and I needed an instant answer immediately, that will not exceed 1 day, I use ram for that ritual, Ebunu. Once I use ram, before I even conclude that ritual, I'll be seeing it. But if I use goat, it may last for 1 week. If I use only color, it will reach 1 month. You see? So, anything you give to your spirit, they will collect. But as long as you've not given them the particular one they are demanding for, you will remain where you are. You got to go. So if you want forces and powers with you to be very, very active and vibrant, offer blood sacrifice to them. But please, not the blood of human being, no, because not human blood, animal blood. Animal blood. Animal blood. Animal blood. You give them chicken blood, give them goat blood, give them ram blood, give them cow blood. Yes, it enhances their power.
This India, as the if you give them something today, now they will drink the blood of that thing to be strong, so that they will be working for you. Tomorrow the thing will be reducing. They are spirits, so they survive with the blood of animal you give them. They are active with the blood of animal you give them. Bikonu mma abịagbadi ebe a. If you have any message for me, please kindly drop your message for me on 07037311663. Ngwa ka emesịa nụ.